Kedu ihe m ga-enye gị ihe ọka ume ọma mma zuru arụ ume? Kedu ihe ga-emere Chineke odogwuna n'isi ime? Ọ bụ onye ga-akọ mmeso ọma Chineke, abụ ọma ka iji bịa n'iru gị Chineke m, abụ otuto ka iji bịa n'iru gị. Nwana ya eze soro m na-eto ya, na-eto ya, ọ dị mma. imoni Soro m tobe ya, ọ dị mma. Ndị nke Chineke ayeyeyeye aga m akọ ihe Chukwu mere m n'ụwa, n'ịhụnanya Chineke karịsịa. Soro m too Chukwu mgbe niile m kpọkuru gị, ị na-aza m elele anya n'azụ. N'ime mkpa m ka m kpọkuru gị, ọkwa ịzara m. o Chineke Onye dịka gị, o Chineke, onye dịka gị, aṅụlụ ndụ ma onye dịka gị, o Chineke, onye dịka gị, ebulite ụzọ atụba onye dịka gị, eze ndị eze onye dịka gị, aṅụlụ ndụ onye dịka gị, o Chineke, onye dịka gị, amama amasị amasị onye dịka gị, o Chineke, onye dịka gị, rọpụtara onwe unu Chukwu na onye unu ga na-efe, mụ na ezinụlọ m anyị ga-efe Chukwu ọkaka kebi n'igwe na mmalite na ọgwụgwụ, alfa na omega, naanị gị ka anyị ga-efe. Anọkwana n'obi abụọ, anọkwana n'iri uju, kpebiere onwe gị taa, kpara onye ehihie ga-efe. Mụ na onwe m Jehova ka m ga-efe, oke osisi na-enye ndụ, oke osisi na-enye ndụ, ọbara nkịta okwu juru n'ọnụ ya. ọgaranya ngada Naanị ya ka m ga-efe, ọkaka kebi n'igwe, ọkaka nke bi n'igwe, malite n'ọgụ, mmalite n'ọgwụgwụ, Alfa na Omega. ọgaranya ngada. Naanị ya ka m ga-efe, Mụ na onwe m Jehova ka m ga-efe, oke osisi na-enye ndụ, oke osisi na-enye ọbara ndụ, nkịta okwu juru n'ọnụ ya. Naanị ya ka m ga-efe, ọkaka kebi n'igwe, ọkaka me malite n'ọgụ, mmalite n'ọgwụgwụ, Alfa na Omega. Naanị ya ka m ga-efe. imama ya imama ya imama ya dị ebube, imama Jizọs, imama ya dị ebube, Otu o siri masị Chineke, onye ọma, otu o siri masị Jehova, onye eze, ịmama ya, ịmama ya, ịmama ya dị ebube, ịmama ya, ịmama ya, ịmama ya dị ebube. draw me nearer, my God, Draw me nearer today, Jesus, my source every day. Father, draw me nearer, I pray. draw me nearer today. Omewo ya, Jehovah Jireh, omewo ya, abụ m ihe mbụ, omewo ya n'oge ya, Jehovah omewo ya, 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 omewo ya n'oge ya. thou art worthy, That's what you know. worthy, O Lord, To receive glory, honor, and power, and power, and creation. All things are for the pressure they are not created. otu ọsọ ruo ame, Jesus spoke,
ihe sọrọ ụwa ha kwube nwana ya eze ewo enwere m onye na-edu m ije ị nwere onye na-edu gị ije enwere m onye na-edu m ije naanị Jizọs na-edu m na-aga ibuchi m o ibuchi m ibuchi anya m ji ahụ ụzọ agada gbachiri ụzọ nwoke obiọma olileanya nke m dị nsọ ahịa hụrụ ọkụ ma ahụghere gị ọkụ ọ gịnị ka m ga-eji tụọra gị zoro gị aga m akpụ isi ala nye gị ekele ibuchi m o Jehova Father Marcellina Okonkwo. I work as the Education Secretary, Catholic Diocese of Oka. I live at the Sacred Heart Chaplaincy, Oka. How are you connected or related to this family? Okay, one of the daughters of the deceased is faithful at the Sacred Heart Parish, Oka, where I reside. So I know the family through What is the name? Dr. Ifeyinwa Maria Zomtambanefo. Do you know the mother when she was alive, or any encounter, or in proxy? No, yeah, just in proxy because from her profile you see that you can notice that she stayed out of the country for long. So too many people, especially the younger generation, may not know her much. That majority of the people that came here came as a result of the children. Yeah. What do you tell the family today? Death, in moments of death, definitely we need to console the bereaved and ask God to grant eternal rest to the deceased. Amen. Yeah. Thank you so much. Thank you so much. Yeah. My neck and we will start. Camera for Ejidike na Mama Marcellina. Marcellina tono. Nne m na ya. Afọ nwa na.
Ezinne and Nukwa. Amen. Hallelujah,
iwe kedu ka anyị ga-eme awa dị na mma awa ozuru ụwa awa karịa
nọ ọ bụ na ị na-anya ị ga-afụ ndị akwụkwọ mmadụ nsọ wee na-abata anyị bụ nnukwu ọga anyị nwoke onye ọcha bịara ụwa na oji by mistake British man by nature Chief Mgbankwo ụmụnne Cardinal Ezinne from Ezinne Mgbankwo family ọfọ na afọ abata na Ikeh na ndị ọgọ anyị from Ezinne anyị na-ekele ụlọ wee na-asị ụlọ nnọọ Ichi anọda n'Ezinne onye ndị Ezinne na-eme okwe na ọgwọ anyị anya na mmanwụ n'ọnkirikiri ka a na-ekiri obodo jiri obodo enyi ozu ka ọ dị ndị Ezinne ndị ọgọ anyị ekele n'ụlọ na ọbani ụlọ kpagharịsị ụlọ abata ịgba nke a karịkwara His Prophetic Majesty, yes. Ọ bụ na ị na-anya kịta ndị kwụ n'iru anyị ebe a bụ ndị academic South Federal Polytechnic Soko ndị bana ifi mami arapụ ya na barista Ikeh na-anụkọ ọrụ n'ofu ebe owebula akpati nkwụ wela ndị aka na nkụza ọ bụ na ị na-anyị ga-afụ nna nyerụko nna ya Mgbankwo Excellency ebe ikele ndị ya dị unu Mgbankwo onwe ife ahụ inyefa onwe ife ebe a wetara iwetara na mma ewe Federal Polytechnic Soko. Once under a standard,
$1,000 never bow. People are the best of the wedding. I need to go on a country. $1,000. I don't know why you can't buy it again. They will miss my better language. You never have a woman that I want $1,000. Hey! If I were to make some days over and about we don't have to talk about what we really want. So the $1,000 now, let me see. We can do eyes, neighbor, eyes. I know video. I see now you are your bed. Yeah. Now you are going to be out there. Yes. Oh yes. Oh yes. Now you know that I am your bed. I let that I tell you, guy. What the money? How are you? You marry, you go for man. Now me. Oh, you are on your mother in law. I know people are you. Once you know my man. And then I remember money. This is my mother. My mother in law. So now is a guidance on you. I have one point in your guidance. When one of the every dodgy. Ever kind of span. I have a kind of modern record, I have a so 9 as me. Oh no, 9 8. I can't get open. I'm finishing here. This is Don't worry.
Hallelujah.
Yeah.
in America. And the begin the Jesus Christ, I can't get through it. Obedient, I got to know. Obedient, I never be 30 years. And I was still what I started. I get position in the actually, you come back to my eye, more than the guy the mother of. One again, the Mamalapu.